o wee na-abụ atọrọ ya n'ụtụtụ ahapụ ya na mgbede atọrọ ya na mgbede ahapụ ya n'ehihie maka saizi ya o wee megide anapụ ya ọnụ n'ara si na ọma nchizi o jebe sineti racha sineti 8 years bụ ọkwa eziokwu ọ ka nọkwara gọọmenti na-amịrị ego mmanụ na-eri bụ ọkwa na eziokwu gekwa ntị ịgbara m na-ekwu ọ dịka ya sị na ma na-ekwuga mana ihe mfụrụ ka m na-ekwu gekwa ntị ije n'ime ahịa kịta ije na menas ma ọ na nke apansị si ị chọrọ igwe akpati ịma mfụ saizi anyị chọ saizi iji afọ ukwu nke ndị ogologo na ndị otu otu afọ atụrụ m asị mmekọta nwụọ kịta nha otu a nwụọ ọkụ ịnwa na anwụchuru m anwụchu ọ bụ na nha otu a anwụchuru m anwụchu mgbe na-asị ndị ihe mere ha jido ndị ada ala ọnya mana ọ na-ezi n'obi ndonigo enwere m ọla ọcha enwere m ọla edo ihe nwere ka m ji eme ọgụ aga m enye ndị nne obi ndị mbịara be ha onyinye amara Chineke nyere m asị m ndị nne obi niile nọ ebe a taa ma ndị lụrụ di na mba ma ndị lụrụ di na nne obi ma onye nne obi nọ ebe a ma nwa agbọghọ nọ ebe a nwa ọbụla ụnụ ga-amụ ga-eyi uwe ezu oke isi akụkọ na agụba dịrọ mkpa chere ọmụ nwoke ka ma nwa ha ana m anụ God forbid side ya na-anụ Holy Ghost fire ebe a ụfọdụ a na-asị back to sender na gịnị meziri ihe na-anụ n'ọnụ ndị gboo bụ afụ dị mkpa afụ ogwogwo imi ya na-anya n'iru ka ife ogwogwo imi ya na-ekwu okwu nwa imi pịam ọ na-akarị ihe ọbọgwụ na anyị n'otu ebe ị ga-ala ike mbụ mụ na gị nọrọ n'okwu ma ọ n'okwu bedị ịnọkọta n'ime abalị kụọ m aka n'arụ esi mgbụta ọnụ ọcha iru na-arụ aja na alụmonia na-akwado ịbaghị arụ maka ikuku na-esi n'imi na-apụ ọ karịrị ka esi mgbe mbụ ka a na-asị uwe ezu oke ịchọkọtakwa njọ gị na chi onye kwuo onye kịta aka na-agba abụrụ okwu aka mma ga-ebufuru m afọ ọnụ o tiri m afọ ọnụ eje nọ brọch gekwa ntị nwa mbi na-eje ụka jegide ụka ewee mee ya baptizim a na-ajụ ekele aha baptizim gị ọ sịrị ọ Haisent nwa mbi sịrị afọ ya bụ Haisent ọ na-aza Haisent nwa mbi gafee na mgbago afọ n'obi gị ọ gafee ebe a ị ya anọ ebe a n'isi ya atụrụmasị ndị okwu obi atụrụmasị Chief anyị na-ekene gị Chief anyị na-ekene gị anyị sị gị nnọọ nne afụ nze gekwa ntị ọ bụ na nwa ọkịta ewere akpa ma ụkọchukwu si aja lara aja uzuzu lara uzuzu ntụ lara ntụ maka akpa nwa m aka n'ọnụ ka ebe na ihe ijiri gị ụdị akpati ya ọsị mpa anyị ọhakwana agha ajụọ nwanna anọ ebe ahụ ụmụnna nwanna aka ebe na ihe ụlọ jiri dị otu a asị oju ezu ya si ekpochi na si were na-eji ya na ọnwụgọrọ ihe o mere enwe ihe m ji eme ha mma atụtụrụ ma ụkọchukwu ma nwa m ma nwanna asị oju ezu egwu nata mmadụ ọkụ ịma na otu a ka ga-esite anọ na ekechiri aka m adị otu a ka m ga-eji ewere gbubinata mmadụ adịghịkwa mba adị ọkụ ebe emewudebere m ịma nwoke ọbụla na-anyụ mamịrị ọkpa ọfọ n'aka nwatakịrị nwere ike iji ana nna egwu ọngụkata nna ya anya arụ ma ọ bụ ọga anya mbọ mana ọnwa ahụ ajee na yọrịyọrị nna ya aka ka nwambi na-ejezi ụka gịnị mere nwambi wee batazie ekweghị etinye echichi
nwantị wee bata buru mmanya dọbasị ụmụ ya ka jee lụọ nwaanyị ha mara na ndị ụkọ ga-echi echichi mana mama ya gị agafekwara mmanya gị gafe onye nya anụwa gị ịmara nwata a na-eri ka bụ ya na nne ya na-eri ka nwantị baa ime ụlọ jee weta ọjị wee jee lụbata nwaanyị mgbe o yi ya bụta mama ya gafee mmanya mmanya na-aha dondondondondọ olee mmanya lee mama ya lee mmanya lee mama ya si mama ya na-akpọ ọgwụ mama na ahụ izizi ama mkpe ihe maka oru n'ihi ya mama ya na ya obodo ibeka ụbọchị ndị nne na-ebe akịta onwezi onye kpara asa dibeka ha hapụrụ ya nne ewu na-asa onye nwa mkpi meziri nne ya bụ ọsị ya mgbe ọ na-asị nne Rebeka aka ya na-abụ aga ana na-azụ mama ya sọntị na-atụ mama ya na ngara kekeke nne ewu n'anya na-azụ ọ bụrụ mkpi nwe ya ndị ebe ndị si nne